O nwere ife nche eji all these people na-agụrụ akwa ọkụ egwu mgbe gọvanọ Charles Chukwuma Soludo na-emebi arrest ka ebe fanụ. Yes, all these people na-agụrụ egwu na-agụrụ akwa ọkụ egwu ka akwa ọkụ nwike bifa moto, ka akwa ọkụ nwike bifa machine, ka akwa ọkụ nwike dachi efe ego ka ebe fanụ. Yes, ka ebe fanụ si na onwezi ekwezi agụrụ akwa ọkụ egwu nowadays. Onwezi ekwezi agụrụ egwu. All these people na-etu ya akwa onye ọgwụ efe akwa na-agba egwu na-amacha. Onwe crowd akwa ọkụ be pap ọgbọ party efu thousands of people anọ abịa. Ọgbọ mmemme thousands of people abịa. But na aka kparago akwa ọkụ tụwara aka eke it with onye eze Jizọs. Friends ya niile o nwere even say ma ndị church member onye eze Jizọs onwezi ndị a na-afụzi. Ọ mgbe ife dịrị gị na mma mgbe ife na-adịrị gị na mma mgbe ife na-adịrị gị na mma ka ị ga-ama na onwe kwụ gị n'azụ. But mgbe ife dịrị gị na mma ife na ihe nwe thousands of friends. Enwe friends ndị marụ look at the akwa ọkụ tụwara aka akwa onye ọba. People agwa ndị gụgụrụ this man eguguru egwu akara no less than 10 people gụgụrụ egwu ndị gụfa na trend online. But na ejidego akwa ọkụ tụwara aka ejidego onye ọbụla otilo onye ọbụla agba ọsọ 440 onwe ozi onye afụzi azụ ya anya. Ọ mgbe ife dịrị gị na mma ka ị ga-eji mara na mgbe ife na-adịrị gị na mma ka ị ga-eji masef nwe nkwụ gị n'azụ. Forgetting akwa ọkụ tụrụ aka ji ego but ego o ji bụ friends na-abịa bụ ka fa nkerịta ife n'aka. Yes, ka fa nwe ikerịta ife n'aka akwa ọkụ tụrụ aka. Onwedị ndị na-abịakwute bụ na fa like ya, onwedị ndị likere ya. Ndị niile na-abịakwute ndị na-akọmentịrị ya bụ ndị na-achọ ka fa nweta ego n'aka. But na aka akpara gị akwa ọkụ tụrụ aka. Friends ya niile o nwere disappear. Friends disappear. Kịta on 11th of this month bụ April ka akwa ọkụ tụrụ aka na-apụ court ọzọ. Yes, 11th of this month ka akwa ọkụ tụrụ aka na-apụ court ọzọ. Friends ya niile o nwere na ọ bụ onye na-epost update gbasara enwere onye na-epost ife gbasara asị ka ya gọvanọ Charles Chukwuma Soludo ka enweke belu akwa ọkụ tụrụ aka. Yes, ka enweke belu akwa ọkụ tụrụ aka. But ọ gasị bata na before thousands of friends a na-etu akwa onye ọgwụ akwa ọkụ echee na ndị na-etu akwa onye ọgwụ na akwa ya n'azụ. Yes, akwa ọkụ tụrụ aka echee na ndị niile na-atụ ya akwa onye ọgwụ kwa ya n'azụ. But ọ ma na ndị niile onwe sef onwe ndị kwa ya n'azụ. Ọ mgbe ife mee gị ka ị eji mara your true friend. Mgbe ife mee gị ka eji mara onye ahụ ndị a lọvụrụ gị. Abụ mgbe ife na-emebi gị ịfụfa na-eto akwa onye ọbara ụra na-eto ya akwa na-agba egwu na-efefe ego ma ndị akwa ọkụ ndị ati aka na dash 1 million naira dash ma 2 million naira ma ndị akwa ọkụ tụrụ aka biri machine biri moto. Ndị na-efo sef adụga azụ achọrọ ịdị kie ebe onye anọ sef achọrọ ịdị kie ebe onye anọ ka okwu abụrụ ife mụta dịrị gị maka na-eklem na inwe friends duto na ịkpatara ego inwe friends. Mgbe ife mee gị na ka ị eji ma na all these of friends ndị niile na disappear ebe ị nọ ka okwu abụrụ ife mụta dị iru maka gị anakọta nọ na-eti dat na yes na inwe friends na inwere nke anyị nwere nke. Mgbe ife dị gị na mma ka mgbe ife na-adịrị gị na mma ka iji ma sef na nwekwo gị n'azụ. Thanks for watching.